be educated. To describe people's behavior in Igbo. Listen and repeat after me. Agaghị m atụpụrụ ya ọnụ. Agaghị m atụpụrụ ya ọnụ. I will not involve myself in the matter that concerns her. O che na ọ mara mma. O che na ọ mara mma. She thinks she's beautiful. O che na ọ mara mma. Onye mkpọtụ ka ọ bụ. Onye mkpọtụ ka ọ bụ. He, she is just a noise maker. Onye mkpọtụ ka ọ bụ. Ọ bụghị enyi m. Ọ bụghị enyi m. She's not my friend. She's never my friend. Forget what I was saying. Ọ bụghị enyi m. Aga m emesi ya ike. Aga m emesi ya ike. I will deal with him. I will deal with her. Aga m emesi ya ike. Ọ na-aghọrị onwe ya. Ọ na-aghọrị onwe ya. He, she is deceiving themselves. Ọ na-aghọrị onwe ya. O nwere ọnụ ọjọọ. O nwere ọnụ ọjọọ. He, she is bad-mouthed. O nwere ọnụ ọjọọ. O chere na ọ ma ihe. O chere na ọ ma ihe. He, she thinks he's wise. O chere na ọ ma ihe. Ọ bụ onye omume ọjọọ. Ọ bụ onye agwa ọjọọ. She's badly behaved. Ọ bụ onye omume ọjọọ. Onye agwa ọjọọ. Lefuru ya anya. Lefuru ya anya. Ignore him. Ignore her. Lefuru ya anya. Ọ ga-ahụ. Ọ ga-ahụ. I will show her. I will show him. Ọ ga-ahụ. Ọ ga-ahụ. Achọghị m ịdị ka ya. Achọghị m ịdị ka ya, onye agwa ọjọọ. Achọghị m ịdị ka ya. I don't want to be anything like him. I don't want to be anything like her. Onye mpako. Onye mpako. Very proud. She is very proud. He's very proud. Onye mpako. Gbachi ya nkịtị. Gbachi ya nkịtị. Don't mind her. Don't mind him. Gbachi ya nkịtị. Ọ tụrụ asị. Ọ tụrụ asị. He lied. She lied. I just didn't want to embarrass her there. But ọ tụrụ asị. Atụkwasịghị m ya obi. Atụkwasịghị m ya obi. I don't trust her. I don't trust him. Forget what we are doing over there. Onye nkwuwa okwu. Onye nkwuwa okwu. A pretender. Ọ bụ onye nkwuwa okwu. Ọ onye nkwuwa okwu ka ọ bụ. I hope you enjoyed this.